102 2 abụọ 3 atọ 4 anọ 5 ise 6 isii 7 asaa 8 asatọ 9 itoolu 11 iri na otu 11 iri na otu 12 iri na abụọ 12 iri na abụọ 13 iri na otu 13 iri na atọ 13 iri na atọ 14 iri na anọ 14 iri na anọ 15 iri na isii 15 iri na ise 16 iri na isii 16 iri na isii 17 iri na asaa 17 iri na asaa 18 iri na asatọ 18 iri na asatọ 14 iri na anọ 14 iri na anọ 15 iri na ise 15 iri na ise 16 iri na isii 15 iri na isii 16 iri na isii 16 iri na isii 16 iri na isii 17 iri na asaa 17 iri na asaa 18 iri na asatọ 18 iri na asatọ 19 iri na itoolu 19 iri na itoolu 20 iri abụọ 20 iri abụọ Kọọ n'aka, kọọ n'aka, kọọ n'aka.